Dalu Bishop. Bishop Otele natural na they make up it. Nature for Otele nature no we na behave yourself. Ebelanga boy camera na we take joyful na. I will give ya no konye ike wa agro. Don't come here give him medicine we. Okay. I will not turn up. Get some guy to me we na kiss mo na kiss. I had way for na la kebi not again la mas. Okay. Get them see the phone. This thing over here. Okay. Meklata kugang. Igalaga yiri bomb neka wanya na bosindi. Wa pakara bang. Tono. Teleros. What happened? Ish, no longer sabami hem drug. What happened to your back of hotel? What happened? No, accident. It was an accident. Bam the obere. Bam the small. Then I back camera taraga on my hog be an accident talking. Ataraga naked. Oh, born accident. Oh, I got a guru Nike Chegang give an accident. Accident of Kotraganike. I don't understand. I mean, mom here. What happened to your pere? Ele hemregen otelazo. Otelazo? Nwoke. Huh? Nwoke emere otelazo. Nwa hemregen otelazo. Ele bi kerino. Azo na. Nazo. Ele kwananga accident imra. Okay, so obey my leg. Give me my accident no kumo on my leg. Otela na kokum gammato ja nwa ya de hat. Get bianke your leg is working. Ele hemra azo tele. What happened to your telazo? Ewe give hemra otelazo. Oh no there now. I turn it. Oh no there now. Turn it. Otelazo. Wa pakaja de ku gena cause bro one problem. Okay. E ku ele cause one problem. We reverse bia. Look at. Hey, you never know telling. Oh no there now. Oh no where? Mlegin. I would have phone get like a bagoko. Oh no where? Go back and oh no where? Getting nowhere. Hey, sit up. I turn that touch from you. Sit up. I say focus, get quickly. Focus here. When hotel when hotel why are she do on? With the phone now will take close to your face. Oh no, not facing. And then by your phone now will they on there. By any other phone they on a make here. And when you my daughter Neku. Oh when you phone not the on the just me. Oh Muna my daughter no here. Then I thought they were a single mother. Yes. Tifo ni hui. Say wonya. My single mother. Or retired but not tired, or retired and tired. Not tired. Okay. I thought that out listen to church here, but maybe to here. We got local. It was some good mother. Came in the single mother that we she came in to be she. Wait time. You know what time? Yeah. I am in a publishing.
Okay, it not like him at be alive for game by ishi. So yeah, As in ishi to barb your head. Single mothers abab ishi ha buy spray. Let him and buy a labenkel. Anma babishim, but anma babishim. Very tired, but not tired. Single mother. Okay, man, you all I'm gonna give me a bag up on social media. Daniel. Nwa hemor emorionya. Papa ya. Mmage no papa ga amwe onwa ga mubia. Nwa hemor emorionya onye morele ebe ono. Ama mo be ono efurefu. Ofurefu. Meaning what? Ama me be ono. Mo na ya ama when contact ya ama me be ono zi. Mo na ya have like one day like 3 months I separated so buru one so I'm maybe on so I know in contact. E ka chọrọ ela ha titu mpa nwa ahụ ke chọrọ ịnọrọ onwe gị with onye ọzọ. Ama mo be on zi na mo na ya na video gị chọtazie gị ị ga-alaghachi ka chọrọ ịnọ with onye ọzọ. Chineke ekweli ihe ọjọọ. Biko wepụ phone ihe a na recording ọ na-eme echo. Not in a record. And Yola, please reduce the volume of the TV, please. Huh? Reduce the volume of the TV. Can you please reduce the volume of the TV? Thank you. Okay. Yola, please can you just pause it for a bit? Just give me 5 minutes, please. Just give me 5 minutes. Pause it. Thank you. Yeah, go ahead, have it. Come take it. Okay. You want your bed? Only Imo State. Ebe n'Imo. Olu. Ebe n'Olu. Ụmụaka. Ebe n'ụmụaka. Amakwam. That all be mass. Ijikwa ahụ. Are you okay? Ijikwa ahụ. Rema mbe nna ya. Nema mbe nna ga a full grown adult. Nondo. Edi afọ ole? 35. A full grown adult at 35, the man who been like and you don't care to know. And you don't care to know. Mpagana magodendo. Eh. Oh yeah. Ure phone also mpagana mo mag. Ha. Hey, listen. If you are not ready to give them a call and know where you come from, get out of this place. Don't you know it's a red flag for you? Even in marriage, you think it's only character they use in getting married. There are questions you need to know about yourself, and you are telling me, I know call about your mother or father with another phone now. Let me know your place. Will they phone us up or TS speaker and ask them where you come from? The name of your after Umaka. Where again do you come from? Jimmy, I want another phone jack more how. Will they phone one guy say about to take you? Phone here, or when get all Wi-Fi na phone here. Oh, she's just a small girl. Say, and me same na phone here. She just 13 years. So and me call me direct call. So WhatsApp call me Z and just to me. So and when my phone knows I'm Jack was. Nwa Ada Igbo. They are not Igbo. I'm an Igbo girl. I'm from Imo State. I'm not going to Iwe got this local. I'm not going to Ewu honye Igbo. To me, Ewu honye Igbo. A full grown adult of 35 years. What is the name of your local government? Olu local government. Then where in Olu local government? Omaka. Where in Omaka? You don't know. You don't know. I'm sorry. You are sorry for yourself. You are sorry for yourself. It's not. It's an error. It's not all about going to school. It's not all about making money. There are little things, vital things that are important in a relationship. Tribal is very important. You are sorry. And they like Ronya and Oya like Yahweh no for him.
There are things you need to know. I'll do better. Abrogono. Can you wap Abrogono? Mbao. Ijapa jike. GK. Ekpora ngisha nyama mre ati ononga. Ga mamri ne shapa ga ati ononga. Mba. Ebregu. Mba. Otele na chapo nyoto. Yani. Ke emre na eji choo ilu di. Ebe ma na emola nwane na obodo ị na-akpata ego ị na-eri ego. Ka obodo isi na nọnyere m. USA. Ebe ma na ị nọ USA and ịrụ ọrụ gị na-eme ka ihe ọmụrụ ka ihe mere ji dịkwa edi. Eche m at least ote m irijetịrị nke mbụ na eche m at least kwesịrị isi no for man. Onwe ihe jikọrọ gị na nwoke gị na ịchọziri ịnọrọ onwe gị hapụzi na emere wee ghọtara friendship ka ihe mere ji dizie husband na ịwọchịchala ya kwa izuolike ịwọchịchala ya mana ịdị wicked. Come on, subscribe for that place. So you subscribe or check Agbagoko. Subscribe or like ya get share ya. Awara ya bag. You watch it ya get back. You just know what ya taku shares again for what? Subscribe or for this place Chineke Agbagoko. I chose him husband. You chose your husband. I'm sure just I chose companionship. I chose me. Ugwo as in like a reasonable person when I just now cohabitate here na where like he just now make companionship like I chose him also. I already have one child so but I chose companionship when you just cohabitate. Yeah. Na wo mo English e ga gwa me here cohabitate ahun listen husband DJ from D. Okay. D. Wo na beke your husband and husband can come into your life husband can meet you at any moment anytime ya na go to rata the son and Julie. Husband ga na gini nya e were na eme one or two things in the basara at the end ya gbawa go. Husband ihe owuli mere dị ya mma because when he only taken aka mana di ga edigide one day ya volley piasogi oh yeah asige na ga ko no lo nne na nna ga lo ka inweto sense after every ya bia part camera kwena na ya na gwa gị na elo di kele ka ịchọga Achom companionship. Ele him by companionship ni Igbo. Onye mụ na ya ga na-eme understanding. Ele him onye gịrị ya ga-ebiti ọnwa abịa kwa ya. Yes. Then it's your husband, it's your hoodie. Nne, onye ahụ ga-akpọ gị gaa n'ụlọ nne gị na nna gị wee dị gị gbaa nkwụ gị. Mba achọghị m he needed a boyfriend ndị gị na ha ga na-akwakọrịta iko. Mgbala anya let me tell you ọ bụrụ na ihe need nga bụ life a na-eme matchmaking na ịrụ ọtọ. You know him back to come because understand because let me because every time this thing a lot of people her name understand him always say achomiga alter achomibu onya gana for wife but onye mu na game understanding like in a cohabitate like have a very good friendship and that but owoge he ga rule stage I ga muzi one or kidi ha na ku this thing then enwo ya ga ebozu gị la na be ya bros me la kepam okay or just listen onye na-aga akwụ ụgwọ isi gị akwa ihe ịchọga only ojide 1 naira yenye gị ijide gị nye akwa ihe ịchọga ya onye gị na-aga na-akwa iko ana m eme interview with onye ọgwụla achọghị ịkwa iko
otu ị nọ na-eche onye na-ara gị ọtọ DM any nwoke ọbụla na comment section ga ha ara gị ọtọ na-ege ntị ihe n'ọtụ so na ya cohabitation ya na-ara gị onye ahụ agaghị arakwa gị ọtọ anyị ga na-ebi ma o nweghị mut onye ahụ ọ ga na-ara gị ọtọ cohabitating bụ anyị ga na-ebi together anyị ga-ebi unu ga na-ebido together ya na-aṅụ ara arakwa ọtọ akpa ya ụdịkwa na-emekwa those kind onye chọkwa dị self bụkwa the same thing ka ọ na ya ka m na-agwa gị na cohabitation wụ na ọ ga na-arakwa gị ọtọ na-aṅụ ha ara but anyị ga-ebi together nso ihe niile wochi ikwu iko ofe a na-akwụ ụgwọ isi ọwa ikwu iko nne email tradition wu omenala Igbo mana Bible mana mmụọ mana mmadụ ịrụ onye na-akwụbụ ụgwọ isi ya bụ mmehie anyị niile mana mmụọ mana mmadụ ha eji emeghe ya ka anyị wee fụọ ndụ nne ana m ọtọ gị egbochi m gị sị gị ara n'ọtọ na m ọtọ ruo babai ọkwe mana ihe ọbụla bụ na gị mere nga na-aba n'ihu akwụkwọ dum okay save Johnny